No, Abrobai. We are at Igboabuchi family. I will put it I non-gem. Kaino ni meya. Onya kwataroji we sanye. Is here today. Na. Anama na kanje dozieru nepo pipi. Ndozitaru nepo pipi. Nlaga chite we megene. Korono. Gebe no burepo no gebe gene. Kano. Kedeba ha. Kedi hai geji we sobe. 21st of January 2022. Onwe onye nọ n'ụwa anụnwa ga-anọ forever. Onweghị ihe nọ n'ụwa anụnwa enweghị expiring date. Mgbe o mere expire, ndụ gị mere expire. Mgbe ndụ m nke m mere expire, m mere gịnị? Ọnwụ. Ya ọnwụ onwere. O chetara m one musician na America. Billy Graham. One day they go to US, the great preacher in America, Billy Graham. One of the great Pentecostal preachers. Only one singer. In America, we see no ga na water, wole megene, wole agwegu. That now honor scandalize the young ones. That he should use his music or her music, or a gospel preaching music, because no new chicken yabo oninya iji oniye were megene we no wa call them ma yana iji we entertain them madu no a gift obo here we yes ya carry ya Jesus Christ and I don't do the crime. Billy Graham say so what you will understand that not the word Ibiara but what a gift and an opportunity. Come on. One day you will look for me, but I will not come. Sure. 2 years, that's the way we do. On my tongue, that's the way to Korea, where hit boy. About now, you caught by Billy Graham, whatever I have said against God, I am taking it back. God is the greatest. That I was a stupid lady. I thought that money can buy me life, money cannot buy anything. If there is money, I will survive. But of all the money I have committed to save myself, I am going down every day. Therefore, I apologize to God and to all the Christian world that they should pray for me, that I am sincerely sorry. No man do China is one. Up on radio, my TV in Christ, and in Him alone I believe. He can only save me. Let him forgive me whatever I have said. Always in the energy for the Ebana, I'll go about to Yapsi for Hankini Noko. Or 2 days, young one. A beautiful lady. Beautiful lady. When you go there, you see people who have moral conscience, they don't play with their God. How will they have everything to the They have everything, but they never played with God. Had the head to go. On the Patani nego dollars. In God I trust. You also got Haneme, you also got president in them, they remind him that in God we trust. So if I know Kubundo to Christi, but Ebe Munagena, we are all going home. On the Patariga now Ecclesiastes chapter 8, from verse 5 to 8. They say, Ebobo, no wego onye mwechi, onye nwere ike ịgwa mmadụ otu ọ ga-esi wee dị. Onye ji ndụ ya n'aka, onweghị onye agụpụrụ n'agha. Ihe ọjọọ agaghị azọpụta ndị njọ mara gịnị ahụ. Sọkwagị, nyọ sọkwara go tutu ọbụla gị na-agwọrọ ka na njọ, you are destroying yourself. In fact, you are enemy of yourself. Because at the 80 hour, we will expire.
ihe ọsọ 15 million injection agbaghị agị ma banwụ gị ma nwụrụ ọsọkwa ndị dọkịta niile nọ n'ụwa anụnwakwa agha okirikiri ọnwụ bịa ha you must do what? Die. So dọla ma ụlọ ọgwụ ma dọkịta ma injinia ma fada ma popo onye kpatara sọsọ ihe ga-azọ gị ọ bụ ndụ ọma ezigbote ndụ bụ ihe ga-azọ gị ọsọkwa na achịna zọọ na-akpụ zọọ n'ụmụ uchu zọkwuo na amaeshi wekọrọ ha ncha niile kwasị ị ga-ala lee ole ị ga-efurula ole ka ị ga-ejula ole ka anyị ga-etiri gị ama m onwe n'ime ụnụ jegoro ụmụnze ụnụ ma ebe ụmụnze nọ ụnụ ejenugo na nke a birikete na ụmụnze na-emere na njegharị akpachara m anya vuru moto wee jebe ebe a maka ama mgbe ọ nọ ndụ bụ Mercedes ka ọ dịrị anya paakị ya were ya na-agba ngwuru unu ruo ka moto niile ahụ dị ebe ahụ na-ere ure abiriketa ọka nọ kedu ebe ụmụ ya nọ ejere nke a legharịta anya ihe maka ihe m kwuru n'obi m vanity of gene vanity all is what ejeta ha mịa n'ohu ma ego akwa n'ahịa ha na-eyi otu trọza ọsa ọ na-eme mkpọ ndị ha asachara m ya jere m ya ayọ n'iri ha na-ejegharị m were shuu paakị ya yiwezie sandals ka ntụ wee na-ekwu m na ka m wee maa na-etu nka mbụ ndị be anyị at a time you change your lifestyle at a time ọtago you change your lifestyle nwanụ a na-ala Planet TV's live ma ọ bụ ịnọkọta gị jọ njọ were ude na-ete ma ọ bụ otu anyị na-eji obi gị were ude ka ị wee chọọ ọcha ebe techa mgbe o ya eru ka ị ghọọ udele ibere nke na-eji oji nke na-acha ọcha nke na-acha yelo nke na-acha white itekata mmanụ ka na gị itekata ukwuma gị ha were kumba na bam tikebekwuo ya na ha mara ma ha jere na ọ ga-adị mma. Proudly sponsored by sọsọ ihe ndụ bụ ọgbọ inwe ezigbote mmadụ ịbatara na kọmpand Igboabuchi ahụrụ m ụlọ kana udo dị etuwe alụmahụ ewesịrị na-ajụ ka ewesịrị ajụ na-ajụ ka ọkọtịkọ bụ ụkwụ ego awụsị ka ego itibe tichaa gịnị ka o nyere gị o mere gị ito uto ọ adịrị ego na bank akaụntụ gị gịnị ka o wetara gị nzuzu amaghị ihe ikpebe chukwu ha dịrị gị ndị mmụọ ọma dịrị gị na-eche gị ịkpọkwa ọdụ ha dịrị gị woe to you ọ bụrụ na ị ga-esi I am sorry Igbo gote ka gwakwara m ụlọ ana m ego koboko egoro m ụnyaahụ koboko mụ na Peter gara na gate Peter dị asọ na gate ka m ga-anọ gate n'eluigwe ka m nweta gị that is ọkwa aka na-ekpe gị ikpe mbịa ka akpụrụ gị na dis were ụkwụ gbaa gị n'ọkụ mmụọ were koboko pịawapụ gị ị mara agwa ọjọọ hapụ ya